Chere, chere, chere. Ọ dị ka ha call akala nkụ. Signal ka nkụ. Yes. From Terminal 2. Ọ ga-awụ Juke. Oh, Juke. Hello, Juke. Oh, yes, I know, I know, I know, I know, I waiting trial. You called, you called. Let's go. Still rolling. You called. Still rolling, still rolling. My learned colleague, biko, my learned colleague sị m gwa gị sị gbanyekwa fuel na Na radiator. radiator. Ka ihe mere anyị na-akata ngwa hapụkwa ime anyị again n'ebe anyị travel gatụ. Another thing, biko, in case abịa nwe that total blackout, ya ra ha use lamp. Let them Biko, mana lamp ihe niile gbanyechaa kerosene ka everything dị stand by. So that anyị ga-adị ka 10 virgins, biko, iwe were. Biko. On our way. On our way. Ngwan, ngwan, pịa everything, let it be under pause. Okay. All right, sir, thank you. Ama piano, sir. Ịma sọ ma. Onye ka ọ chọrọ? Hey. Gbanyụọna, Ngwa, ama piano, sir. my dear. Hey. Ngwa, Na landlady. ọrụ na-adịkwaghị izu. Ọrụ ọ ga-abịa na-arụ achịrị obi n'aka. Ma Chineke Gị otu a ka anyị ga-achị obi n'aka. We are intentional about it. Ngwanụ, take care of the compound Ngwa n'ije ọma. while we go and come. We will see you maybe in 2 days' time. Because nke ugbo anyị ga-aga, anyị ga-efe n'elu ihe dịka ebe 68 hour. By and by. By and by. By and by. Biko, unu lechikwa anya. Oh, we don't constitute Lezie lizard. n'anya, biko unu. Ọ mụ ọwa anya na-ele ụwa, nothing, nothing mega. Nga anya ha otu anọ, hụkwara n'anya ọzọ. Nna anyị ya na-eleta ebe anyị Lekwa ọkwụ ga-eti isi. ụgbọ. Sorry, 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 sorry. Ewezụga na mminwa wụ ọkwọ ụgbọ nọ na plane, Oh, plane, echetara m plane, mmiri plane that driver day. ya na-akwụ na plane, nna ya ote ya na-akwụ, nna ya ote, ụmụ nwaanyị ebido egwu ya na-akwụ ọkpọ ụgbọ, pilot kpọbara anyị ụgbọ. Agbara gị P, P, ọkpọ ụgbọ P kpọbara ya ụgbọ ka anyị gaba, ọkpọ ụgbọ titi imo kpọba na-akpọ ụgbọ, ụgbọ lote mme ya ote, ụgbọ lote mme ya ote. Ewezụga na Amarachi and ịmakwa ihe nọ n'ihe ihe na-anya anya gị ga-enwe spiritual hand, ị gaghị enwe spiritual control, so You ihe cannot mind. Enwe ike comprehend ihe na-eme na you, flight. you dare not. You dare not. Lekwa, eh, chere, Unu chekwe, okwu ọkara mmadụ chekwe, ọkara. chekwe, chekwe, please. Ọ dịka ọhụrụ ọ dịka ọ dịka air force ọ dịla. They can't take off without us. Ewo, aviation ministers. Mama, mama. Hey, hello, Terminal 2 calling. Hey, Juke. Ọ ga-awụ Juke. Yeah, voice, yeah, ọ voice voice Juke. Still rolling. Let's go. Pick up. All you need, cut. All you need, Ihe butere mmanya be mmadụ a ga-enwerịrị reason. What's this drink for? I want to say this is my first time of working for this production, and I really appreciate how you guys work with this production. I say thank you for working with you for the first time. I'm still working with you now. I really appreciate it. Fine, thank you very much. He's working with us for the first time. He loved how we work and he wished to continue working with us. Thank you very much. Ebe nke a siri bịa, Chukwu nweghachitere gị mmadụ kwuru mmadụ. N'aha Jesus. Amen. Thank you. He's one of the persons that was introduced, like I said before in the other video. He was sent to us through the same person who brought the props guy. So two of them came together. You can see what came. Yeah, our appreciation. But some will choose to do the other one instead of appreciation. Appreciate God. Appreciate good thing. Thank you very much. Eh? You're welcome, brother. Emechaa gị kwuo ego na egotere m. Ọsẹnigwe, ike agaghị agwụ anyị. Ọsẹnigwe, ike agaghị agwụ anyị. Ọsẹnigwe. Na-edu m, ya na-edu m ije. Ebube m nsọ na-edu m. Ike agaghị agwụ anyị. Ọsẹnigwe, ike agaghị agwụ anyị. Ọsẹnigwe. Ya na-edu m ije. Ebube m nsọ na-edu m mgbe m na-ala ala. Ike agaghị agwụ anyị. Heavenly rain, I no tire. Biko, mgbe unu na-eme na taya. Hello, hello, heavenly rain. Heavenly race, we no go tire. Hello, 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 sister, hello. Ah. Grace of God. Hallelujah. Amen. Ndewonu. Ndewo. God bless you. You know, landlord ọ chụpụrụ unu n'ụlọ? Landlord pursue una comot for house? No, no. Not at all. Ka unu bụ phone, bụ bucket, bụ akpa, bụ ntabụ imo. Ele ife na-achọ? Where are you to go? Ee, I like ya ma ajụjụ gị a na ajụjụ gị atọgbuo onwe m. Hallelujah. Amen. Anyị jụrụ atọgbuo onwe ya. Onye nubero. Anyị na-eje 7 days campaign program nke anyị eji wee mechizi the 33 days weapon warfare prayer march. Yes. Ekpere nnapụta na nzọpụta na ihe niile chacha ngwongwo. Ọ ya anyị jere, ya anyị na-eji ya. Ekpere nnapụta, 7 days camping Campaign, yes. to campaign end the program. 33 days weapon of warfare prayer march. Ọ ya. Ekpere ntobi. N'ebe ka a na-eme ka ebiko? N'ukenu. Uke, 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 uke. Adoration uke. Ele ebe wu uke, nna m? Ele n'obodo ebe? Anambra Steeti na. Chekwa, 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 uke na Anambra Steeti, side Ụmụoji. Esi Ụmụoji apụta Idani, esi Idani apụta Nnobi. Nnobi, side Nnobi. Isi Nnobi agaje. Abịa jee ndị si, "Oh, no, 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 no. Talk to me, Lord, talk to me, talk to me." Chekwa, ele onye mege, ele onye na-host the program? Adoration Ministry na onye na-ehost ewu Fada Ebube Mmụọ Nsọ. Hey, ewu, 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 chekwa m, chekwa, chekwa. Fada Ebube Mmụọ Nsọ kem. Ọ wụ ya mụrụ m na baptism. Amaka Chineke kere mụ na ụnụ abụọ. Fada Ebube Mmụọ Nsọ, adị m a-like ịtash. Mana asị ọbụla ị tọrọ tọ ya n'ime Chineke. Ya ya banyekwana into word of God. Hallelujah. Ọwụ iwere n'ime ime okwu nsọ Chukwu gị ji eme ya, ya wụrụ the reality of reality. Isn't it? It is. Ehe. Fada Ebube mọ ai ke esi o liri mama ya, mama ya wụkwa na ọchịọra nwaanyị nwụrụ na Jenụwarị, eliri ya na Jenụwarị 11. Ọ. Akwa mbere esi nwe ebekọta m akwa. Ya, sorry. Ọchịọrịa, may your soul rest in peace. Ozugbo a na-etighị ya n'ala, eluigwe emeghe, ha hụrụ nwaanyị mmadụ wọbaga ya na kingdom. Burial ọhụrụ mmiri na eliri eli ọfọ ma m daiga n'ime ili data. Ụfọdụ Ebube Mmụọ Nsọ. Hey, ew, ew, ebube, Ebube Mmụọ Nsọ ye, ebube, Ebube Mmụọ Nsọ ye, ebube na-enweghị, Ebube Mmụọ Nsọ ye, Chukwu kere ụwa, Ebube Mmụọ Nsọ ye, ebube, Ebube Mmụọ Nsọ ye, ebube, Ebube Mmụọ Nsọ ye, ebube jaga, Ebube Mmụọ Nsọ ye, Chukwu kere ụwa, Ebube Mmụọ Nsọ. Hey! O Ebube Mmụọ Nsọ. Ewu nwanne m, ọ bụ eziokwu, ekpere ya ma mma. Ana m ele ya na Facebook, m na-ele ya na YouTube ha. Fada Ebube Mmụọ Nsọ na YouTube, Yes. Fada Ebube Mmụọ Nsọ na Facebook, Yes. Fada Ebube Mmụọ Nsọ na all department of Twitter. social nta na imorokoto. Hey! Oke nnapụta o meghe ọnụ ihu nga ọ gbago egwu, e nwere egwu ọbụla nwante ya gba ya gba ya ka ala ata gba ya gba ya. Hey! Hey! Ọ bụ ezigbo mmadụ. Chineke ji ya kwara ngwa ọrụ. Ihe a ga-atọ osisi na-agbụ na ogbe na agaghị aka nkụ. O di program ebidogo na asọ bụ 18 ka o bidoziri nya nya ga-end na 24. Ọ bụ ebe unu ndị gị na ha sokwa na ele ndị ha wụ? Ọkwa ụmụ m. Ee, ọ ụmụ m. Isu? My children, yes. Onye ka ebe ada gị nwaanyị? Yes. Kekwan? Oh, last Ụlọ. one. Kekwan? Wụcha ụmụ gị? Yes, nyatọ. Ee! Atọrọ onye na onye. Ọrị ka ọrị kpọwa, ọrị ka ọrịa azụrụ mpa ha dị ka ọ dịkwa nkenke ote. Ee, bụ onweghị obere ihe nnọọ ka mụ na ya ji nnọọ ọ ji gbanahụ m. Ee, ọ nọ na o ji Ọ na the same jin gị. level. O ji na placenta gị lekwa ya, o ji na ihe niile. Ọ bụ ihe ee, ị na mgbe ịtụga di ị na-etulirikwa na onye welitetụrụ isi ụmụazị atụgwa ya atụgwa otu a wụsara na ha. Ngwa nọchiri na ha gawa nnama. Ị bịaga ha abịaga. Asị m ya bịaga ha, aga m nlara ugbo asaa na ahụ lekwe m lekwe adoration m ga-abịa. Onye ga-abịa ihe gbasara Chineke na-arị m mma. Mama, ọ na anọrụgodi already. Di gị? Ọ ha nwa bụ ndị steward. Oke di gị? Ee, di m anọrụgo. Ndị steward gị nwe lekwe na department ke gị? Oh, wow, hallelujah. Amen. Oh, Prayer warrior. Iba Sunday be mama Sunday. Ngwa zuole o. Yes. So zuole so you don't invite the wrath of God unto you. He cannot be. Gụnwa na-ekpere ndị mmadụ na children department ka ị ga-anọ na. No. Ah ah. Ụmụ abụọ ndị na-ebisa ndị mmadụ aka n'isi. Ndị prayer warrior na-ebikwasa ndị mmadụ aka. Ma eguzoro ọtọ ka ọ ma agbọtara agbọtara. Mgbe otu a m nọ kịta, o nweghị ihe ọzọ ọ na-eme. Otu a. Ehe. Ee. Ee, mana ekpegidezie gị ghọta, onweghị ihe nyere Chineke n'omume. There is nothing impossible for our God. Ekpegide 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 mfụzi nke ahụ na-ajụjụ isi na Aka gị ga-eru. ọ jụrụ ajụ, aka m ede elu. Ọsọ akwatuo ya. Ọ bụ iji ya. Mmezi emezi nke fọrọ nọ n'ala. N'ala. Ịwa ọ nọ n'ala ekpe. Isi ike ngwa o. Onye nwe anyị gọzie gị. For you to have led your family to Christ. May Christ accept your souls. Ka nabata mkpụrụ obi unu o. Ngwanụ gaba na ije ọma o. Ana m abịa ugbu ugbu a. Kọtara m oche. Ebube ebube masa ebube ebube masa ebube bara ike ebube masa ihe ndara ebube masa. Okeke emene mistake na marriage. A sị onye ri mkpụmkpụ ga-agara itu di gị itu onye ri ogologo. Gị ga-ahụ gị tukwu ala ga hụ nụrụ onye tukwuru ala ụmụazị niile the whole family amakpuruzi amakpuru n'ala. Ọrị mma ada ya nwaanyị bịrị ụbi ka ese gị na bịrị ụbi nne bịọ nna bịọ. Anyway, there is nothing the Lord cannot do, like you said. Everybody should get ready. This program is fire for fire. It is good to start the year with prayer. You make your resolutions. Tell God what you want him to do for you. Otu ebidoro program ugbu a. Ọkakwa m otu ịkpọ family gị, lead them to Christ. Ụfọdụ chụpụ ụmụazị ha ga-azụgbo oshi. Ikpechagbu ekpere lọta ha ga-atụ ihe ha ga-anụ. Onye ọbụla na-eme Chineke a na-akụzi anyị.